Ha. Ya onu. He? Adanna. Ini ya ga bakon ke. Kama cile kan ga so ka ci bolu num la da kare. Ko kun ai to kai kam na mu yam ndo ko ga sa. Bia bito moro. Ge danga ko sra ko uza ge ni na Friday. Singa kule biko. Na bu ga mi ta da kare biko. Bi. Keo. Kaponga. Hey. Bi wa kwa ga onu. Pingu amene singa kule so so. Ke be posa wa nga kanko. Kambo esi posa wa nga dali he posatra. Singa ko nwoke bu nwa yi bu nwoke na afọ bia do la mu shiga mu nwoke. Hebe nga posa onwe. Gị na kpọtụ ebe a? Baby mi nukwa. Ada ọzọ obere nukwa. Gịnị ka nkụ na-eme n'enu bedi a? Ịta n'ihe ọ na-ekwu. Enye binye ma Chere ka mkpọkwa go. Nwaanyị uduana. Ọ dị nwa amụara. Ị na-akọ ihe ndị bụkọrọ ihe ọkụkọ akwụkwọ aha ihe tinta kụrụ pan. Ha ụtọ ọrụ. Bidi mi kwara hem na elegi ashem ge merele m. Lehi brulo ka so. Onye na-eri awe ya rie ke buru apụpara. Afọ onye buru akpa shi bịa dọọ n'ụlọ ya. Ge buru akpa shi hụba ga n'ụlọ gasị ịkpa nwaanyị lo. Ha na-emegbuole m. Hotarụ. Agwara ka gbakwa ibiri izizi. Ke na-azọzọbụ. Ama azọnụ. Zosia nshi. Bwana, mina na mfushia. Onye ụlọ esu eke. Mmiri ana ga agbagogo. Ọ gịtapo mmiri ana ma ya wukpo ganya. Gịtapo mmiri ana ma ya wupịa ganya anya akpọ ọgọ. Mmiri ana nna m ga-aga ka ị ga-atapụ. Gịtapo mmiri ana ma maka Chineke mmiri ana ma elu ogo. Ya ese nje abago oge Chineke akpọ gị ọkụ. nne mụrụ ụlọ ihe ọ bụrụ ahụrụ pọ aṅụkwa na anwa aṅụkwa na anwa wutere ndị m ọnụ ịwụta ndị m ọnụ na ngwa jee gị n'abalị a eme nnụ Ada ọzọ bụrụ ike go. Singapọ. Singapọ. Happy. nwa na mma godi mama nwekwanụ ka m na-etenu ka di m wee fụ m n'anya o ka ọ makwa na nwaanyị Anambra ka ọ na-anụ. Auntie, good afternoon. Hey! Bịa ebe a! Gbatara mmiri ka nwa ndị na-agba ọsọ egwukwa n'oge. Ihe m kwuru. Gbawa ọsọ gbata mmiri ka nwa egwukwa n'oge. Gbawa ọsọ ha kwuru. Hey. Chilekene. Ogini di ya? Oh, mmiri sakamete. Mwa bu golden ki je wele ko pa gbata mmiri. Onye na-eme gị n'isi? Ara na gbadi gị? Chilekene. Oh! Ihe plan unu abi. Ntị gị gbata mmiri ka m eji kọpụ dị ọcha, kọpụ dị oke gbata mmiri. Iwere gbata mmiri. Hey. Lekene nwaanyị Anambra. Afọ na-amụ nwa nwoke. Ọdụkọ na mba. Golden dị ka mụ. Lekere. Ala ndị azụ ụmụaka nwoke. Hey. Tala ma afụ ngwa bim. Ngwanu, sorry, Madam Golden, come ga change area. Because. It just now. Bim. Okay. Ana ko fuwa din ba. Ano so? Lokot. Golden. Afọ na-amụ nwa nwoke. Madam, biko gịnị ka mma m mere gị iji were mmiri kwa ya? Akwa mmadụ ka m na-ajụ ajụjụ, kedu ihe iji were mmiri kwa nwa m? Onye bụ ebe a biko. Kedu nwa onye furu ebe onwe ihe nna anụ. Afọ na-amụ nwa nwoke. Akwa mmadụ ka m na-ajụ ajụjụ, kedu ihe iji kwa nwa m mmiri?
biko kpọpụrụ na m ekuku a na-enye mkpọtụ ọ na-agba ụja biko na enwere m efe ekuku a biko lee anya ọzọ ọbụla che ka m gwa gị na ihe m na-agwa gị ama azọ gị nzọcha gị mbụọ gị agha mbụọ ya mmiri na-awụsha nga nwaanyị ị ga-eme maka chike mụ na gị opụ ya mbụ n'afọ nwa ibunu opụ nwa nwoke mbụ n'afọ ibunu na-egosi gị na ọzọ bụrụ karịrị obodo niile agwakwara m iwe ọdịgba amụ ara ọhịa iwu ọdịgba ikwu mfogbuo ga amụọ anụ ọjọọ eri elekwa nwa gị anya na enye ga nkwado gị eziokwu enye ga ịmakwa ihe iri nwa mkpi ajụ ala ọhịa iwu ịdọrọla ike nkwụ ịgbọcha gị apụwa kpachara anya gị n'ụlọ ahụ kpachara anya ịmakwa onye nwo ka ịhụ gakwa gịnị pịrị ambụ mmepere m onwe m gịdala ike m anụ ọjọọ eri ka m gwakwa gị agwa ị nwere ike rie nshi niile ị ga-eri n'ime ụlọ ma elepụrụ gị anya mana ihe gbasatara nwa m ada nwaanyị a etikwala egwusa m egwu maka gị nwa njighị ihe ọkụ ji ntị oge eme anụ ọjọọ eri hụ na omekwa gị jee baa icha pleti gị na mmiri maka na opụ nwa nwoke mbụ n'afọ ma agba gị ose nkịta na-agba ụja adịghị ata fụrụ ka ọ dị ihe dị ekele dịtị gị sef na mba na-epụ kọndishọn gị atụrụ ozu nwụrụ anwụ Ashem emerele gị Ashem nkịta rachasara gị anya ebe gị dọrọ ị ga-adọga nka tiri dọta gị ọkwa nka nye ebe a na fụrụ ka ọ dị ozu atụrụ